I saw was good. I need to look back. Dia mah gak bagus agak sumbernya sih. Apa ada atas? Celur. Loto bateba. Kita terus. Kamu shoes also batebe. Kalau shoes bateba, una ba hunu. Brother no. Abo iham juga ke? Then no. Asmo abo iham juga unu eba. Ke patron njue biawa bem. Una kpo hum na phone. Agunu kan na jajujo. Because there Michael because we will. So na chikwa mu gbas na chori be ho wan nine work. I buzo gba visas. I buy lottery. Na bet Naija. Fill a farm. Real arithmetic, decomposition, dental, demo before na be ho wan nine work. Elebo me go before. Where is it done before? Na one nature ga hu ne so say to kan neji. Ụmụnne gị ọ ga-agwa gị hụ nego oche obi elogo asa akpọ nwanne obi elo nwanne ọ ga-agwa gị nwote gị ilipụ ọsọ mee anyị embrace jekọlalaisi ụmụnne nnọọ kelewe ọrụ Chineke si na iberutere nru na ya nwụdụ n'ụzọ accident niile moto niile akwụrụ n'ụzọ vuvuvuvuvu anwụ niile ata n'ụzọ taa gị letu nnọọ ị ga-asa anyị ọwa ị na-etighachiri ya anya mụne malalo na ihe anyị wọ ọbara gọ ya iwu ọbara gọ izuka mma na nneji ata nne m kwuwe ụka izuka mma na nneji atọ n'ime otu Kraịst ọ ihe anyị wọ mgbe m ji laik ada nne m ọ dị emeghasị ihe nne m kwuwe ụka bịa una bịazi n'ebe a wamanya una wasị n'ebe anya ka ndị agwada onye m jigo n'ebe a ụlọ ọmụ nwe dede tredu he ka ọwụnụ mmakasị mbara nkịtị eleke ma bibia and chibia no logo and the composition about my brother's house tupu anyị mara anyị bịawa ọwụnụ maka mbara nkịtị amakwam ihe na-eme o bịa una ma china nwere ike so unu pụọrọ mbe m enwere ike chụla unu be m keke dị mkpa ga-eji hapụ be ha bịawa na be mmadụ na-agwa ha ya agwa ọwa omenala Igbo na-elekwa na ya ma chụsụ na ebe ahụ enweghị ego emenụ o zuola ịmakwa ebe m nọ na-anụ olu gị hapụ ya wụ ụmụnne gị mbanụ ike kwesịkwara ihe mma na suppose declare this impression anwụbeghị m anwụ ha bịala ebe a ịzọ chi n'ụwa ha ikwesịkwara ịma ndị mi na ha bi ọnwụ nwunye m ha awụ ama m ndị ha awụ maba correct this impression ebe a otu ụbọchị gị agbapụghị n'ụlọ anyị makwara na nwere otu esi edewe ihe gbasara ọnwụ ate nwere ihe gbasara ọnwụ na ndụ ga ya mara na ụlọ oke ọ tọpụrụ gị n'ọnụ edewele wiil edebe ihe nkwosi akịta n'alụ di echere nwoke oshi na ihe ha nna nkere oke m ụlọ aka na-egbu m egbu ọ bụrụ na ọnwụ ndị ahịa asasị na-ekwere na-eji ụmụnne maka ihe bụ nwa ọgwụ kwụsị ka atewere m na nla agaghị egbu m egbu ọ bụrụ ihe unu na-eche ya wee gwa amụsụ
ụmụaka ibe gị anwụchala ekerie ihe ha gị shipere pusikat nilife machi oche so ndị asasọn shi na-eji bịa gbagbuo ya mmadụ so onye enye na ya bi nke ọwụ hired assassin household enemy n'oge nọsha mana ga-abịa na bee bịa ṅụrụ mmiri dobe iko ụmụaka bịa na agwara mmadụ anya agwara ha n'ọrụ ebe agwara na saịdị agwara ka m mụrụ ụlọ m ndị akwachakwa anya ha anakwa ha maka aba Okoma nke a mere gị gị na ịmakwa ebe m nọ n'olu gị honey hey ọ dịzikwa ka ọ dị m na-eme na ọbata otu a obiọma na-akpa m hapụkwa n'ọkwa ụmụnne gị nnụ ekwe nnọọ ezigbo ụbọchị dịrịla m mma nnọọ ụmụaka bịa imejọ imewa m obi nsogbu adị hapụwa nnụ nwoke ọma hapụ o mana ka m gwakwa gị imetakwa ya o yes imeta ya ụmụnne gị si village lọta bịaruo gị bata esetụ ha unu abịala gị na-aba akwa ebe m nọ n'ụlọ gị ọ dị nọ mma ụmụnne gị ka ha wụ imeta ya nne ọ dị ka ihe ọta ihe na anụgo m ihe kwuru mana ọ dị ka ịghọta ndị ime na ha nọ ịghọtago ụmụaka na-awa anya too much emere m ihe m mere nnọọ ka m nwee ike yi ha egwu ka m tee ha ụjọ n'ahụ ịfụrụ m eme ihe ụmụaka abịa nata gị ọnọdụ ịmabụ ihe a na-akọdo ebe a ha ga-emelikwana ya di m hụrụ m n'anya ha ga-anapụli m ọnọdụ hapụwa nsogbu adị hapụ onwe ihe mere mmebi ọbara dị ike they are still your family. Anụgo m ihe o kwuru ozugbo n'ofu ihe nnọọ achụlachala m ha ụlọ hapụwa bịa ka ị gaga satụ ahụ chenjie ka m nwee ike mere gị nri ele na ihe ishiri your favorite. Ọkwa ihe m na-agwa gị sị gị na o nweriri ihe kara nwaanyị na obi o nwere ihe na-eme nga mụ na gị kwesịrị ịghọta ọkwa ịhụrụ ya kpọrọkpọtọ ọbabekwe n'ihu ezi ihe na omenere n'anya va m ọkwa ịhụrụ ya ọ ga-eme ka dịkwa m egwu jirikwa ka dị m nọkọ na nrọ na ishi ihe dịka vileji anyị bịa nga ịbịa le nwanne anyị ọkabịa for that matter anyị rashi ọkabịa ele otu anyị ji arashi bịa ya na afụ nwunye anyị nwoke zee n'ahụ ụkọ nkata anyị kwuburu broda nnọọ ya bụ akụbu ya na aba o nwere ihe ya na ihe akwụ nwaanyị ma nwere ihe o ji esoghị nwunye anyị nwoke ebe ọ ma nke ọma nke ọda mana ana m ekele Chineke na gị na onwe gị ebido n'ugbo ahụmịhe m na-agwa gị anya asa na gị mgbe m na-ekwu ya nga ya na-efe gị efe na ntị ya adịghị ka asị nwunye anyị nwoke Chineke mara ma ya na-eme ka anyị legoro otu m na gị abụọ atọ n'ime otu dị ngọzi ya wụ ụmụnne eji na-eme anyị were mmiri a ga-eji azụ mmanụ asa nwaanyị ṅara ana na nwunye gị nwoke ṅara maka ọsọ m iwu ji ọkwara eji anyị na-arị mma asa m ji ọkwara eji anyị na-arị mma nụrị ya anụ chafụ ihe anyị ṅara ọhụ chafụ dede m na gotairi abụbụrụ isoro ahụ m n'isi rote m charịrị kpọnwụọ ya wụ chafụ ma anyị wuru ara protein mgbe ara gbajiri ara wụ protein were azụ ya eri azụ ya yi katọn azụ ọnụ ahụ ya yi katọn ka ga bụrụ nwaanyị anya bụ usu ya na-akịrị anya bambam were remote control ngwa ụlọ ụzọ a na-ahụ remote ya gbajisia ya ihe m wụwu mụ ha ọkabịa m kabie ya ọṅụrụ ka anyị o jiri kọntrol oyi hụrụ ahụ ịmasị sheshilo bịa ka ịsa ahụ nye gị nri ga erie mmeghe mkpe ga anọ n'ọnụ ga igi pampas ihe niile ndị a ka a ga-emechere gị ya bata asụ nwoke nwoke mgbe ahụ nwunye ya gwara ihe ya hụkwana ụmụnne maka izuụka na nne ji nwunye m nwaanyị kwuwo ka ada nne m kwuwo ka amụchiri gị ka ha hụrụ ụmụnne ihe ọ ga-eme ha ọ sọrọ nwunye ya kwubede ya nọrọ nga onye hụrụ ụmụnne ọ kwesịrị ịdị embaras bakalala anyị ezuru gawa remote control o control ya remote ekwe hụrụ remote mme a na-ekpegbu ya n'ekpere
ihe nwe prayer word Ama efoshi battery mi ke battery ya achịshala Ama mi efoshi achịsha battery ya. ma ọ ga-eshi nga ala ya kpọm basket ọnwụrụ kai Netela. I'm not going to bed. Why not bed? I can now. Because my dad had. A new rock up like in Nacho, Imai, Arusha Prato, not Nulu 19. A new rock up like now almost the day I could take a hand, only give you one more. Ginachi, my Kairo for 5 years. Kairo Yama to be more, cannot tie the Kairo Dodge, why went down with the wonder one. New rock up comes up. I don't understand. Why did you put her? Lady Nagota. Elegant one, I can't pay. Oh, go 1 year. It's for one. That's just woman. Don't want you. You jump again, Jimo. You begin it. My can look at Canona. You can't know what money. You do Mango. No. Please, come on. Una wataya. Nanya Amakwanomo, chai. No gbara ụzọ dị anya shi village bịawa na city yesterday. Melechi unu. Nsemba ka ụmụnne dị mazụ okwanụ nke wike. Enwekwara ụdị unu nọ n'ekwo. Ike buru unu. Masị m hapụ dị n'ịkpọtụ unu mbọchị ọzọ anyị arụkọwa. Ibile ege taisa ahụ a. Ịmado unu la yebo. Ọ bụ ịmado unu ebe ha bụrụ anyị. Ọ gị bịa mgbe oke kọla ya ka site dị. Ya wụ. Gị hapa anyị na hofe wuo na medicine nwa yo. Eptazi ụba kasị na ịwa ya ihe ma iwodo. Modimo. Henke wutala unu nnọọ ngwa hapụ wanụ ebe unu bịarala anyị niile nọ mbọchị ọzọ anyị ekwekọrịta rụkọ ọrụ eno hafụ anyị niile emetụ ntakịrị anyị niile ahụ ma ebe ị gachi nga ị gachi bus stop anyị gachi ebulu guzo ruo ngwa I don't want your driving longer. Onye mmụọ onye ọwụ. Onwe ihe ọzọ anyị ga-eso ga-eme maka ihe a ka ị ga-eji adịba gachi stọchara anyị drọs sara gị. Nwa dị nke ma adure ngwa hapụ dị ihe ha ga-eme nnọọ. Ngwa harawa asị m etu okwe n'unu unu mesata okwa n'unu hapụ na mbọchị ọzọ na-esoro m n'ụwa onwe ụmụ nwaanyị na-agbachasị ezinụlọ ụmụ nwaanyị ka ha na-asịkata famili alụbata ka owote ya asị ndị nwa n'ọzọ anyị gara esi gaga chịrị ya ka a nwụrụ chikwute na famili anyị ka asị ọmara mma ọmụrụ dị mma mara n'ụwa m mba asị mma mụrụ efe anọdụ abụ emebedị mbụ Ojionu no catch. Okay. Ka kwa n'ihu onye nke a nọ nga nke a nọrọ otu. Ị mana m na ha achọla unu n'ime ụlọ dum. Ama m na ebe akụ nọ na-enweta onwe unu nọ. Anyway, achọrọ m ịba na kitchen. Gone. Anyị ga-akpọgo n'azụ aga. Paga na-agba visa aba kitchen. Si ga kitchen gị gawa. Biko. Heo. Ka kwa na unu na-ekwu ụta. Ngwa achọrọ m ịba kitchen gaga sie ndị. Iri unu ga-eri kwa obi ọma akpụ unu.
ma sị na ka m bịa kpọkwa n'ụnụ ka m lee ma unu ga-enyere m aka ma ọla dị n'efere unu asapụtatụwara nụ m efere Esu. Chireko. Yo teberu. Elkana. Aseme Elkana. Hana. N'ikwe m ghọta. Ishi n'ime ụlọ. Grand note aba abụọ bịa nga. Bịa ịkpọ m. Ka anyị bịa nyere gị aka. Saa efere. O nwekwara na ihe ọjọọ nọ na ya. Ebe! Ji ụmụaka. Chai. Oh, teberu. Oh. Subhano. Lalo. I'm not sure. O kachi mu. Awu ma agbara. Ha na awu ma agbara awudogo. So Hana kisele kama. Kile chati gbo ma ha kabote nyem public assault. Ile kwere manya n'ezinu. Ile kwere manya into my face. Mara how age I am. Digo ja for letom. Mbia baga ni mulo surogo baga ni mulo gasana gefre. Hey, pariri ka hu bedu kweme ka mbe me bra momo. Ahu bedu kweme na udi mpari ndo ele ndo brala gidi mbana no nwoko ko do bi kwado. Mpari wo nyema aga wu ke onwe do yiri. Oga mpari wo ye do yiri na mjiri ego le ko je bi elu adannem. Ya ko hye. Pariam. Oga we onwe do yiri. Gisim bia chiro ga se fra lu muduro. Nya ha na. Alụma anya akịnya kwara ndụ ka ọkụ. Nwekwara ihe nna ga-akpọ m. Nwoke na awudu. Maka na m si unu bịa nyere m aka. Few minutes ago, ọkwa naanị m nọ na-eme ya. Unu abịakwutekwa m. Na-asị m, Hana, ọ naanị gị nọ na-agari ozi ụlọ niile. Gị hapụ anyị chọghị ịkpọ ụmụ di gị ha bịa nyere gị aka. Ọwụ ka ọ dịzie ka ị bịara oriri. Ma ọkwa na ka ọ dị ka anyị nọ nga na-elezigharị. Masị ụmụnne dike m enwe n'obi mmadụ. Ya wụrụ nke m pụtara ikpe unu onye ka kọm ka akọm onye ka ogene mere naanị ịsara m efere. Igwe gị eziokwu ihe na-ewe m iwe n'ihe gbasatara ụmụaka ndị a mụrụ na siti. Ụmụ nwaanyị ndị a mụrụ na siti ha nọrọ na siti too. Bread and butter ha nọrọkwa nke ahụ lọdụ. Ụmụ nwaanyị kọlọb ndị Canaanite. Jebusite. Awụ ha agbajewa nkọna. Ukwu ala ha wa nkọna. Ihe m ji alaike ma omume ha wa anaghị ama enweghị ọgụgụ isi. Ekwe nke ọgụgụ isi ha nọ n'ọchị. Onye sịrị ha. Onye sịrị ha. Ihe eji ha enwe ebe were gaje ka ọchị ha. Gajuo ya ngwa. M ga-agajure. Unu enweghị ike ịma ihe ọjọọ na ihe ọma. Ile diga mbịa nke ogu. Lekwe. Bịa kwega gara n'ọnụ. Bịa ṅara na ada nne m. Bịa ṅara atụ mkpụrụ. Nonsense. Unu na-ekwukwa n'ihe ọkwanụ mmadụ ka m woo. Anyị nwawa agbara. Unu akwagala m ihe anaghị achị ịkwapụta m iwe ọ dịkwa anọ mma. Ata ga-agwọta tenye akwapụgụ n'ụlọ na ọngọ ka mma. Iwe ka ị na-akwapụtara gị arịgo otu. Kpọtụ ụkachi. Ụkachi gị nwa nwaanyị. Ma gị amaghị ihe m ga-akpọ gị. But few minutes ago, naanị m nọ na-arụ ọrụ a. Unu abịakwa bịa na-atagbukwa m. Sị m m chọrọ ịhapụ unu ka ọ dị ka unu dị lazy. Ka ọ dị ka unu bịara oriri masịkwa oke. Ụmụnne di m ha nwekwara obi mmadụ. Apụtakwala m ugbu a sị ka m kpọ unu atawara m ma nke hichaga m imi ma nke kọga m n'ike pampas onwe ke m ntị imi onwe kerega m ihe m gwara unu nyere nụ m aka satụrụ m efere ọ ya wụ ihe ọjọọ. He m mụtara n'akụkọ ị kọrọ ọwụnụ he mbe mere adị m ya wụ na mbe dị atụ fọt ọ wụ ihe ọ pụtara. Agadịrị m akpọ di unu wepụkwa okwu ahụ unu kwuru echenụ m ome na ndị mmadụ ụmụnne dike ma unu enyekwala m nsogbu ọkwa ihe m ji pụtasị m akpa unu after all ozi ụlọ ndị a ọnwụ a na-agara ya onwe m ana m akọmplen ịtọkwa ụmụnne di sịrị mkpọkwa ma bịakwa kpa unu kọpụ m ihe nche ka mma hapụwanụ biko. Dedo okoro. Ga handle wa ihe jiri bịa gị gide ụmụ ị ga-amụrụ nwanne m ruo ụmụ gị tige n'ime mmiri ha nọ n'ime mmiri agarawa oji nwunye m nwoke ahụ nọ ga-atahịrị naanị ya gị na-aga oji naanị gọ ihe ị chọrọ ị chọrọ anybody ị chọrọ okwu o tigere m anụ alụgo m dị eji aga agbalịsa alụgo m di o were elkana dị gị ji m ọwụ Michael jigo nwunye m na mgbago dibịa gwele ọmụ di klaasị dibịa gwele gị nwoke repịara onye ọma ndụ gbabịala gị di ọmụere nwoke me ka onye kapịnta nkọ isumọsọ asị m eze ga-emegote nwunye m nwoke eto
nọchiri anya obere oge na ngwọ jọkwa dio ji afọ leto m obere oge na enweta si to nwunye m nwoke to ọ m inwe nga ụlọ ka m nwee nwunye m nwaanyị gị kete moto Honey, baby. You're going to Ojionu na Okachi. Honey? Honey? I'm not in a power now. Can you use that? Ịgwa gị eziokwu, ọ ga-abụ ihe mere na anụ m mgbe ị na-akpọ m ike wele iwe nnọọ. Nne mama, ka ihe bụ nsogbu gị? Kekwana ihe na-echekwa? Honey, bịa gaa na dining nọ ka m dị ishira gị nri. Mba nne, lee anya. Enwe ihe na-enye gị nsogbu na-achọghị ịgwa m. Alaikikwana m ya. Na-agwa m biko. By the way, ke Okachi na Ojionu. He kwesịkwara na enyere gị aka na-eficha nwe ya dị anya. Sarakwana gị dishes a. Dishes? Nge nwanne gị nwoke gwara m na inyere m aka satụrụ m these dishes. No an abomination. Chineke me. Efere anyị niile ga-eji wee rie nri. Nyere tụ m aka sa na ọ nwe ihe rụrụ arụ. N'ebe ekwe. Ọhụ ụmụnna ya gwara ya. Kedu ọbụ akụkọ dị ihe nka? By the way, kedu ebe ha nọ? Ha ga-anọ na compound. Ụmụaka, kedu agụ mmadụ ihe ka? Sandalili, sandalili. Mani imekwana gị pụọ garịtị. Narị anya nwa ya mee. Ha si ezi anyị gara eri. Ọ na-arị mma. Enwe ihe ndị gị n'obi gị ekwupụta. Mana apụtakwa m ụwa takataka. M ụwa takataka. Ya takawa ndụ ya nwụọ n'ike. Thank God I will for peace. I will do pieces. Asị nwunye m nwoke na ihe. Dede. No. I say na ihe. No. Kedu ihe unu na-abụ n'ebe a tụchara okwu na-eme? Okay. I'm not a geek. I say potato in that ikuku. When you're supposed to help my wife. Then you do na kitchen. You know ihe m kwuge? Anụ m na-eso n'ọwa arụ. Ịsa dishes no my house. Can you mean by that? Akwado mmadụ ka nna agwado okwu. Biko Michael biko. Koda ora na mbara nkịtị ụgba ya ka ụka godafusa dafusu. Ile lecha manya so eti no gba gị gakite nnọọ gakite lekweti mkpọ ma ha ka m nọ. Dị mkpọ ọmụmụ ha ọka bịa ka ị na-ada elo village mụta ka esi asa asụsụ nna gị sụkwa ihe ọma gị bịa la city nọ na-aga gị jiri gaga daiga n'ime olulu. Daiga n'ime ajọ mmụọ sọ nwaanyị ka elolo. Gị leti mkpọ ma ha ka m nwere ahụ ọnụ ọcha. Dị mkpọ ọma. Gị lega n'ugba logide dada nne gị. Dada nne gị Chineke kakwuru ihe ọma adanne bụrụ ọkpụrụkpọ. Adanne chilite ihe gị elu. Adanne ọma. Gị gaba n'ugbo elolite one day. Pụta nga ahụ mụ na nwunye gị nwaanyị. Otu nne nwere. Otu nwunye gị nwoke. Na otu nwunye gị nwaanyị. Anyị atọ. Izuka mma na nne eji. Gị nwaanyị na kitchen ka anyị nọ na-asa efere nwunye gị jiri iri ni. Obiọma akpa gị. Gị kpọdụrụ ya efere. Ya dị ka gị kpọ ya dishes. Ya dị ka imere baptism. Kpọọ ya efere. Efere abajila aka. Efere ofe. Efere ejiri gwọọ gagari. Efere ụtara. Mụ na nwunye gị nwaanyị anyị nọ ga na kitchen. Na-asara nwunye gị efere. Ya na-akajewa anya bambam. Kwabụ usu. Obiọma akpa gị. Nwunye m nwoke si nge nọpụtawa. Onye ọjọọ na anyị sachara efere iji wee rie nne. Onye ọjọọ. Ọwa abomination. Otu a. Ọwa arụ. Ala so ya nsọ na dị mkpọ ma ha ka m ga-abaga kitchen. Ga na-asa efere. Efere nwaanyị alụtara ya na omenu.
omeno enwere ụmụazị ọ na-eleta asa bịara ngo ụmụazị abara ebe niile asị mebi ọ dị bizi n'ime ụlọ okwu anyị na-aghọta aja na oche njigo ụmụazị pampas ma ọ na omege ka ọdọ anyị nyetụrụ aka mana ọ naanị ya nwere ihe ọdọ dị ma ọ wọbịa ha na ya akacha n'elu ute gidiglogo ilu ha enwere ọdị na-eme na nga ọ na-eme n'ụlọ na ụdọ ote ka anya ya tekebe ị na-emecha ya ka busu ọ bụ ihe ọjọọ ka ọ bụ ihe ọjọọ anyị masị ihe na-eme gị ọgbada aka ihe bụ ihe agwụrụ agwụ fọgbuo ya afọgbuo enwere nga ịnọ mana ihe anyị bịara nwoke anyị napụta gị anyị ga-anapụta gị. Kedu ọdụ nọnsensị na unu na-adị akọdị ebe a na-ekwu okwu na akọla band azụ kedu ọdụ akụkọ unu na-adị akọdị ebe a na-ekwu inyo ebe a dede nwedị inyo anyị kwuge onwedị inyo anyị kwuge asị eziokwu gba agba na ntị aga m agbaghara gị kwete n'otu ihe maka ọwụdụ gị na-ekwu ndị tenantị bujise gị n'ime ahụ ha na-ekwu chụtụka gị kwu ka aga m ama gị kwu ka dede gị kwu ka aga m ama ọwụdụ gị na-ekwu thank you. Lanya, listen to me. Unu na-abụ jide taa gawa n'ihu mgbe ọ bụla nwunye m kpọrọ unu ka unu nyere ya aka jee nyere na ya aka achọọ m ị na-akụkọ unu ọzọ echi m ga-alụkwa akụkọ ụlọ ọzọ gbọsịa unu niile ga-achịgo ebe unu si unu anachi vileji ozololu nọ ekwuchakwala m ya achọkwa m ikwu okwu ọzọ ọkwa ka unu mara akọ abụrụ unu mmadụ gburu unu mmụọ dịbụ ụlọ n'ahịa hippopotamus ikwuchana iwu dị na ọgbara nkịtị iwu dị na okwu agịdị ebighị n'ọnụ ikwuchana ọ gị kwa ịkwarịa. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.